wee sị ya kedu uru ọ baara gị imere ihe a iji wee gbu mmadụ mmadụ one ka imegoro ya n'obodo ahụ ụmụ eze sinsi ịbatara o wee sị na nke bụ eziokwu bụ sọsọ onye a ka ọ ka mere ya mana na ọ garụ nke ọ garụ maka ndị na-abịa amonitọ ihe na-eme ebe obi mana na o nwebeghị onye nke aha mara nwee sị ya ndị ahụ ọ gara aga kedu ihe a ga-eme ya nyanwa na onwe ya jikwa ọrụ ya wee sị na dịka ya na-ekwu okwu a kịta na ihe ahụ arụọna na ọ ga-ejekwa ebe ahụ mee ihe ọ ya eme saịdị ebe ọ wụrụ ya wee sị ya ndị nke o ji eji imere ya kedu ihe nwere ike ime ndị ahụ ka ha nwere onwe ha o wee sị na ihe a ga-eme ndị ahụ enweghị ihe ọzọ ọ bụ na a ga-achọrọ ya nwaanyị nọ na nsọ ya nyụta mamịrị a ga-eweta o kwuru otu a ga-esi wee mee onye a wee nwere onwe ya na o megha anụ ya na onye a ga-enwere onwe ya instantly na ihe a ga-eji mana dịtị n'afọ ọ na-emezie ya otu a esi eweta ihe na ihe aha ya nwapa anyị na-ahụ aha ọ bụrụ na o nwebeghị ọnya na ọ na-enwe ọnụ na ọ ga-eji aka ya si ebe ahụ kpọpuo ihe niile ahapụ ihe a jiri aka ya hekere onwe ihe ahụ ka ha na o nweziri ihe ndị ọ kpọkwara a ga-eme nwere onwe wee bụrụ nke onye ahụ ọ ihe ndị ahụ ka anyị nechara anya wee sị ma ihe o bu ebe a onye ọbụla nọ ebe a ma ihe bụ ihe a ụfọdụ nwere ike ha ya ha ama ya oge ụfọdụ ka ụrụ na-anọ ebe a mmadụ buru mma bata na nwa agba azụ na-achụgharị ndị mmadụ asị na ọ pụọ n'ara achọba ihe na-eme ya ma mmadụ mere ya sị na mkpụrụ mmiri ga aṅụ ọ ihe anụnwa mkpụrụ mmiri ya nya ka eji aṅụ ya ọ gbakwara na ndị ya na ya na-abụ na-eme ya na ebe o si nweta ihe a nke ahụ ihe anyị ga-arụpụtezi n'ọrụ so anyị wee sị na anyị aghaghị ịkpọpụta onye a na nwa agbaasị ka ọha na eze soro bie ya anya maka ihe agba ofu onye hụrụ wee ke ka ọ bụ maka oge ụfọdụ ụnụ nwere ike hụ ka sekuriti nwetara mmadụ na-eme ihe dị aṅaa ndị na-akpọ iyi ndị na-asị obi ajọkwa aha na-ekwu ndị na-ekwu all sorts of nonsense dị iche nwere ike na-ekwu ya mana sekuriti ọbụla o nwere ike ha enwekwa ha aka ọrụ nwee ike ha na-agba mbọ nwee ike ha anaghị agba mbọ mana ihe m na-eme ka ụnụ mata ahụ n'ọrụ Chukwu ziri ha nke ha ka ha na-arụ ozi ọma nke ha ka ha nọ maka security work to secure lives and property of our people ọsọ ya were onye iro ọ ya ka anyị ji wee kpọpụta onye a wee sị ka ụnụ soro were ntị ụnụ nụrụ aga m ajụkwa n'ihe obere ajụjụ ka a kọnfam ụmụ ihe a m kwuru eziokwu ka asị ka ọ ebubo ka anyị na-ebo ya nna aka njụọ gị ajụjụ nna ajụ gị ihe ndị a niile m kwuru ebe a o nwere ihe ahụghị ihe si gị n'ọnụ wee pụta atụghere a ị gwara anyị na o nweghị ọtụtụ ndị merie anyị wee na-achọzi ka ị were ọnụ gị gwa ọha na eze n'ebe a ihe wee ebumnobi gị na ihe ị chọrọ ka emee n'ihe a ihe ebumnobi m enweghị ọzọ ọwụ ịgwọ dị mmadụ ihe mere ya ala mmadụ enwe ihe ga-agwọ ya ala ma ọ bụrụ na na ochie ebe ọ nọ bata dịka nkọwa ị nụrụ taa na onwego ebe ebupụrụ nwoke ahụ andịkpa aha ego akwụgoro ebe a 130,000 kedu ihe wee ebumnobi gị n'ego anụnwa ịnafuru nwa amadi a na ọ kpọrọ gị ọrụ bịa rụọ ọrụ ya ọrụ n'obi ọcha onye nyere mmadụ ọrụ hụrụ ya n'anya ịrụchaghị ọrụ ọ kwụọ gị ụgwọ gị rie ego ya gakwa ihu gị na ya na-agba na ọsị gị ngwa jide ego iriri ịbịa hụkwara afta ka o nyere ego wee ihe 1,000 something na shop nyegodi ego nke ahụ kedu ihe ị chọrọ ka emee n'ọnọdụ a ebe onye a mere gị amara dị otu a itinye na nsogbu dị otu a kedu ihe ị chọrọ ka emee ya
ọwụrụ na mgbe ihe mere n'ọkpa ọwụ na abata nkiriticha ihe mere n'ọkpa ọwụ na ọla then ha ọnụ ha kwuo ego ole ha kwugoro na dị place a na-etiriti ya ihe dịtị mere n'ọkpa nwanne nwe gbagharịwazie wee kwụ ha dị mmadụ bak. Ị ga-anọ n'ọnọdụ ndị uwe ojii ka ọ n'ọnọdụ anyị ka ị ga-anọ wee na-agbagharị ego a ka ọ na a ga-ahapụ gị nọrụbeghị wee na-agbagharị ya? Ụnụ ọka ike niile dị n'aka onye nke unu kwuru ihe ga-eme. Anyị debe gị n'ọnọdụ anyị, ị ga-anọ n'ọnọdụ anyị aha wee weta ego aha. Ịma na ọ bụghị ikikere anyị idebe mmadụ, anyị anaghị edebe mmadụ. Mana a sị ka anyị debe gị mebi i were gị debe n'aka ndị uwe ojii, ị ga-anọ na nke ndị uwe ojii aha wee nweta ego aha wee kwụọ nwaanyị a. Anyị sịkwanụ ka anyị hapụ gị ka ị gụọ nwaanyị a nwee ike gbagharịa kwụọ ụgwọ a. O doro anyị anya na ewughị onye ụga nke iji abụ onye ụmụ eze. Kedu ashọransị anyị na-enweta ma ọ mkpụdosi aka na mkpụdosi ike anyị ga-enwe na ị gaghị ahapụ ihe ndị a niile gbaa ọsọ ndụ gị ma hapụ obodo a? Ashọransị ihe nwere ikwu na nke ahụ mmiri ọ na-eso gaa ebe nna m, ọ nọ ebe nna m. Ngwa ajụjụ ọzọ m na-ajụ gị bụ gị na obodo gị wee akpụrụ aha ị nọ na ya gị na ha na